echefukwala ị ga na-amụnyere ha kandụl, na-amụnye kandụl, ihe ndị dịgasị anya mara mma. Make sure, very very important, make sure na altar gị ahụ na position ahụ ị nyere ha mere gịnị, na ọ dị very neat. Ndị mmiri na like neatness, ka ebe ahụ na-adị ọcha, ushi ọma na-adị ya, ịghọtago. Ọ ga-adị very neat. Ahụ ya na anya ịhụgodiri onye hụrụ ya anya, hụrụ ya altar anya, ọ dị in love with it. Echefukwala gịnị, cowries. Echefukwala na cowries ga-adị ya. Cowries ga-adị na altar gị, or the presence of ndị mmiri, the sign of authority. Na ihe ndị ahụ ị ga-ejikwa aga mmiri. Echefukwala na cowries na coins ga-adị ya. Enidịrọ m mention gị na-agabu mmiri. A na-akpọkwara ụlọ ị na-aga, enwe ndị na-akpọ gị aga mmiri. Those things a na-eji eje mmiri, eje arụ gị nke a ma ọrụ gị nke ọzọ, ị na-ahụ ya. Ọrụkwanụ na enwere ihe ndị niile ka ị jụọ anyị ma ka ị ghọtakwuo mọ. Gaa na comment section, comment ya, jụọ anyị. Ị chọọkwa iklikie Odinala bụ nke anyị WhatsApp group.